new foundation anyị na-ele na Ugochi tubelu na temple home a living house for Eze-Ana Ugochi tubelu. It's all living house. I lay foundation here 5 days ago. I lay foundation 5 days ago. Then as the work progresses, I get what update. Yeah, Basalia, Luciaga. Yeah, water update here. And next, maybe next 1 week, I guess the Taparoge, Luciaga, Nanyabo, Ebe, actually, law. The project actually law for is a living house for Eze-Ana Ugochi tubelu. Oraifite. We have found the house that they close to the temple. In Anya, for the old temple from afar. They the new temple. The old temple from afar. Yes. So the one then are the left to the old temple. Then where the new temple? The more now purple. No. The living house. Ebe Eze-Ana Ugochi tubelu. Oraifite be close to the temple. Yeah. Away to place. Although too large like that. As work progresses, I can hear what I guess yeah. I don't know. I can book onye nke gị Ugochi tubelu Oraifite. Eze-Ana echiri m ọzọ Eze-Ana, the highest ọzọ n'ọdịnala Igbo. Ịkpọ m Eze-Ana, ya correct. Ịkpọduzie n'isi ịkpọ Eze-Ana Ugochi tubelu Oraifite. Ya gazie. Ehihie ọma nọ. Asị nkachi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m na ihe ọma ga-emere anyị. Asị m na taa bụ nkwọ ya kwọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m na kakaka anyị ama jijiji anyị ama anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya kwuoro anyị ome. Asị m onye chụba anyị ya daa. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya nwụ. Asị m onye si na akwụkwọ ya ma acha mpama ya bara nke ya. Onye si anyị nwe onye ahụ nwụọ ka anyị jee akwụ ya. Onye gwọrọ anyị ọgwụ ana jide ya. Anyị si ọfọ tigbuo ndị ajọ mmadụ, ana tigbuo ndị ilo. Ife ọma ga-emere anyị. Asị na anyị ga-adị ka eji na-echi adị agwụ agwụ. Si ihe anyị ga-eri ya bịa, ihe eri ya bịanwụ na. Ọmaka ka anyị na-asị ya mere anyị kwa ụtụtụ, kwa ehihie, kwa abalị. Asị m na egbebere ugobere nke si ibi ya ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya ọhịa okwu. Ọhịa ọmaka nna asị ya mere anyị. Ise. Abụkwa m onye nke gị Eze-Ana Ugochi tubelu. Abụ nwa Adama anyị na-akpọ alụ. Abụ m onye Oraifite dị na Anambra steeti. Maka ndị ka bidoro isonyere m n'isi nso a, n'izu ụka one ma one gara aga ka m bidoro ichi ọzọ. Ebidoro m ichi ọzọ. Wee weta anya bụ ihe ichi ọzọ m na njedebe na n'izuụka gara aga bụ July 18th. Edebeziri m mgbe m ma agba ọfala ọzọ, echizugo m ọzọ tuugo.
sozie n'otu ndị nze Oraifite na Anambra steeti. Anyị chiri m nnukwu ọzọ anyị na-echi bụ ọzọ Eze-Ana. Nnukwu ọzọ karịcha maka na ọ bụ ana bụ isi mmụọ. Dịka gị nwe onye na-esonye nwere ike ọ bụrụ na vidio ahụ vidio m izi na-afụ, agwara m ụnụ na ndị chiri ọzọ Eze-Ana na ọha na-atụ the highest nzu line, and ndị nzu line ahụ dị presentere ọra nke ka ọ bụ n'ọdịnala Igbo. Ya kọwara m oke akọwa ya ọfụma wee kwuo na ọ bụrụ na Igbo okoro chọọ ịtụ nzu okoro owu 4 line or 5 line, ndị nzu onye waziri akpa aja bụ dibịa atụwa 7. Onye wara akpa aja bụ dibịa, ọ bụrụkwa dibịa soshal midia, maka na ebe onye ọna nwere ike ikele m na ya bụ dibịa ma ọ bụ na ya bụ eze nwaanyị wute ata alụghị ọrụ mmiri ma ọ bụ nwee ihu ọrụ. Ịghọtara ya? Adị m ekwu okwu nke ahụ, adị m ekwu kọọ ọdịnala dibịa nọ na ngwurube nna ya na-alụ dibịa nọ n'otu ndị dibịa. Nke a ka m na-ekwu maka ya. Onye nwere akpa aja atụ 7. So onye ahụ nwezi ọda titles o jizi. Ọ bụrụ onye chiri ọzọ ọtụwa 8, mana anyị nwa na-atụ 9 maka na anyị chiri ọzọ na-atụ 8 asị onye chiri ọzọ. Ịghọtara ya? Ọzọ nchiri were 1 tinye na akpa anyị ọ bụrụ 8. Then maka na m na-efe ana na m chiri ọzọ ana, maka na ana bụ isi mmụọ, adịghị 1 onye abụ 9. Onye agbata na onye chiri ana 9. Ịghọtara ya? Maka na ana bụ isi mmụọ na ọzọ karịsịrịnụ. Ọzọ ya nwere nsọ dị iche iche. Amara m atụ ihe nchọ ka m gote in conclusion ka ịghọta maka ndị esonyere mgbe m na-ebido. Onye ọzọ Eze-Ana nwere nsọ, ezigbo onye ọzọ nwere nsọ. Onye ọzọ enwere nsọ abụrụ ọzọ ka o chiri. Ịghọtara ya? Etu a m chiri ọzọ Eze-Ana 10, etu a nọ enwere m ike ịnọkọta buru nwaanyị jee họteelụ. Ịghọtara ya? Nsọ onye chiri ọzọ adịghị akpọ nwaanyị jee họteelụ. Ịghọtara ya? Ọzọ ihe ọzọkwa ya amakwu na onye chiri ọzọ adịghị eje ije abalị. Adị m eje ije abalị. Yes, all the forbidden. Enwere nsọ dị iche iche na-asọ. Ịghọtara ya? Adịka onye chiri ọzọ bịa bụrụ ọzọ Eze-Ana. So onye ọbụla sị na echiri ọzọ mana nwere nsọ si ya na nwere ihe o chiri n'ọzọ ụka ka o chiri, uchi nọnsens ka ọ bụ. Ịghọtara ya? Achọghị m ịbịa gosiwara m nsọ niile maka iburu onye ọzọ. Yes, enwere nsọ. Yes, enwere ọtụtụ ihe m enwere ike ime. Ịghọtara ya? Mana maka onye chiri ọzọ Eze-Ana nchiri, o nwere nnukwu ugwu dị na ya. Ịghọtara ya? Ka mma arụghị atụ maka ọnụ nwa ndị nwere ike ọ bụrụ nwere interest. Ezapụ na anyị nwa na-echi ndị ọzọ Eze-Ana, anyị na-echi ọzọ Eze-Ana maka na anyị nwa Adama ka mbụ anyị na-akpụ alụ. My clan na-echi ọzọ Eze-Ana. Ịghọtara ya? Ihe na-arụzi mmadụ nke clan ọ na-echi. Mana ofu ife dị na ya nwụ na etu nchiri ọzọ Eze-Ana, even among my kinsmen, abịa mitụrụ ụmụnna ya ebupụtara m oche nke m iche maka na Eze-Ana ka mbụ. Ịghọtara ya? Enwere ọkwa ike ịbịa na mitụrụ ụmụnna ọsịkwa ya bụ na ọmụnwa bụ the youngest ya, enwere ike ịnọkọtasị m oke. Ịghọtara ya? Maka na Eze-Ana ka mbụ. Ịghọtara ya? Enwere ike idinye m ozi ejiri ọkụ m aka na agwa ebukasị ihe no Eze-Ana ka mbụ. Ịghọtara ya? Enwere ike ịbịa n'obodo zuo edinye m ozi mba, you can never do it because na Eze-Ana ka mbụ. Ịghọtara ya? Enwere lot of respect to the title. Then ọzọkwa bụ na onwe a na-efi ọbụla egburu n'ụmụnna m, a ga-ewepụ oke ndị ọzọ. Ihe ọ pụtara na mma eketala ya nshi ya. Yes, nketasi oke as my personality as mmadụ. Then that large portion ewepụtazi n'oke ndị ọzọ. Mmadụ onye chiri ọzọ na ụmụnna gị bụ ndị gwe that one, ọ bụ double portion. Mana ọ bụ ịchọ ka iso ndị ọzọ na-eri ife ije chi ọzọ na-egetara. So ọnya ka m bịara ikwu maka taa. Ka m chọrọ ikwu maka tata.
wee na-ekwu ka ọmaka mee ihe m bịara ịkụzi tata bụ ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo. Ihe m chọrọ ịkụwa tata wụ question and answer. Question and answer ka njụ ajịza ndị mmadụ na-ajụ. Mma asa ajịza niile ndị mmadụ na-ajụ m. Ifeanyị jewe ebe ị na-eje jewe ebe ị na-agwa gị gburisi anya n'obu na gburisi anya chọghị m gwara gị. Sorry for interruption, nọọ ndị na-egburu anyị egburu. O nwere ebunu ịtọ ka m kụzie okwu kana nwa be m Ifeanyị na-egburisi egburu ụwa m na-ajụ mma ya egburisi. Yes, anyị egburisi egburu. O nwere ebunu ịtọ ka m gbadonye m ama. O nwere ebunu ịtọ anyị ji wee rụọ ọrụ taa. Anyị ji wee chụọ aja ekene. Anyị chụrụ aja ekene. O nwere ndị Ifeọma melụ, ndị anyị lụrụ, onye anyị lụrụ ọrụ mmiri ọchazi nwezie enyi anyị nwoke nọ mba ofesi. Mmụọ na-apụ apụ mere ife wee kwunye anyị egburu. Mmanya anyị dịbụ ya etago. So ọnya ka ọ na-ajụzi ma anyị egburisi anyị ntụbisisi. Anyị egburisi ya maka na guys ndị ga-eri ya ife nọkwa na Ugochi tubelu na temple. Ọ dịkwaghị mma ị bịa join ya soro rie, ịghọtara ya. No mind me, I'm being funny today. Yes, I'm happy. Ebe anyị wee dị happy bụ na mmiri go nwatakịrị agụụ adị ede ya obi. Ekwuru na bido ụwa na mmechiriri ọzọ. Onye nọrọ m ụwa chiri ọzọ bụ nna nna m, mana ọ bụrụ maka na onye nwa na bido n'ụtụtụ mbụrị I be longing ka ịgba another title holder. Ịghọtara ya? O wee bụrụ na last 2 years ka m gwara onwe m si na mmechi ọzọ. Agwara m onwe m ụzọ ihe na-abụ n'ụzọ ihe na-abụ ihe awụ o meere m obi ahụ na-atụ m pọrịda. Ya bụ anaghị ka isi ya my personal experience na message ya ka iwee nwee ike wee ghọta ọdịnala na-atọ ka mmanụ aṅụ. Ọdịnala bụ ụzọ ndụ. Ọ na-abụ ndeta onye ahụ anọrọ n'ọdịnala ndị mebere onye ahụ ebere. Ị kwesịrị imere ebere nwanne. Ọ bụrụ na n'ihi ka bụ onye eriri eri ijigatabụọ n'ọdịnala Igbo. Ọdịnala na-atọka. Ọ na-abụ ndekọta ihe nwa na-emere m n'ọdịnala anụmasị na ọ dị ka ọmụnwa ka afọ kacha n'anya. Yes, nke bụ eziokwu bụ ihe dị iche na mụ na gị. Yes, na-ege m ntị bụ na eji m obi m niile 100% wee bata ọdịnala. Nke bụ eziokwu na mgbe m nọ n'ụka ejere m ụka jee nke onye nere anya n'azụ, gbasa ozi ọma, jee ozi ndị ụka ọbịa, jee mara telivishọn maọbụ buru ya n'isi. So mgbe m mechaziri wee rie awaken wee chọpụtazi na ndị ụka riri anyị eri maka enwere some unanswered questions. Nsiwa na akwụkwọ ha wee jụ ha ajụjụ, ha azawuru ya. Ịghọtara ya? Kama ụfọdụ ihe ndị ha azawuru ha sị I want to wait, I have to believe blindly. I say no, can't believe blindly. Everything the question must be convinced, as in the answer must be correct and accurate logically. Nke ọ bụla adịrọ accurate and logical abụrụ fact. Ịghọtara ya? So ọnya bụ ihe mmanụ. So ka m gawa n'ihu ihe m na-ekwu. O wee bụrụ na anyị rụchara ọrụ nwee oge m batara n'ọdịnala, eji m obi niile 100% wee bata n'ọdịnala. Were that burning zeal na mma eritọnụ ndị mba anyị ka ha chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Wee kpọọ ezumezu mmụọ mụ na ha so si ha n'ụzọ ihe na-ahụ ka nna ayọ na mma alụ ọdịnala na mma aza my call, mana na m gara azụ ya aza this call na-alụ gbasa ozi ọdịnala Igbo as karịcha asị nnukwu mmadụ na onwe taịtụl ọbụla a na-ewe n'ọdịnala na mmenwe ya, na onwe goodies ihe ọma dị iche iche eji enyere ndụ aka na mmenwe ya. Ịghọtara ya? And ndị mụ na ha so wee gwa m na ọ bụghị na nkweta na mma asa my call, ihe niile ndị a ga-eru m aka within 2 days, 2 years. This is vision m nwetara. Nwee sị na nke m na nchọrọ ịbụ ana ọzọ title holder. Nke ịbụa na nchọrọ ihe ọnwa dị iche iche eji enyere ndụ aka, name them cars, good house, duplex, good house. Ọ ihe m kwuru. Yes, ịnụrụ m ọhịa m kwuru ọfụma.
say no ihe nchọ gịnị ka m mere o wee luo less than 2 years now, yes, less than 2 years. Wee sị ha na m chọrọ ihe nchọrọ one na m chọrọ ụgbọala dị mma, ha nyere m ya. Yes, ha nyere m ya. In my house amenities there. Yatago? Mmiri na-awụ m n'ahụ, shawa mgbara shawa borehole, mmiri a na-agba ndị mmadụ na-ekuru mmiri. Yatara? Ana m agwa ihe ọma ha mere within this shortest period of time. Yatara ya? So mesịa ya ngwagwa na m chọrọ ichi ọzọ, ha sị m na ya ọzọ ya bụ ọzọ ụmụazị, ọzọ Eze-Ana bụrụ ọzọ ụmụazị. Yes, ọzọ ige egelela ana wee chie. Ịghọtara ya? Ọ na-esigo m ọzọ within 2 weeks ka m jiri eme ihe niile dị n'ọzọ ọdara dị ka ịghọta ihe chi m na-eme na ọ dị too much. Ịghọtago? Si ya na ọchị priest ka mbụ na Ugochi tụbọrọ na temple, ihe ọnwụ na m chọrọ ha ga-emere m ya. Ka ịghọta ihe mmụọ na-apụ apụ na-eme na mmụọ karịcha apụta ka m mechara nke a wee sị na m chọrọ ichi ọzọ, ka anyị si wee weta ego echichi ya ọzọ si bịa. Abụọ na-eji ya testimonies, mana ọ dị egwu ndị mmadụ, ọ dị onye ọbụla wonder. Then after ka a na-eme nke a, and before that I gwara ha na this year na mma alụ my duplex. Yes, na m chọrọ ibi n'ụlọ elu. Ha sị m na ya ga-eme na ofe nkupu ka ọrụ, mana 5 days ago ka a kpọrọ peg one foundation of my living house just very close to Ugochi temple. All the same compound, yes, all are the same compound. They were large compound. So this year, April this year, Kalolo, the first temple, dedicated in April 12th. Now June 10, I think June 10, Kai dedicated the second temple. Ebe mmụọ na-apụ apụ. No. Then this July, I think 13th, Kai on peg of the duplex. Onya emesi onya concept like the foundation. Today I know the Ugochi foundation, just 5 days. I know the Ugochi foundation. As the work progresses, I will still be showing you. My intention, boom, na my birthday na be na December 1. You know that? That December 1, I'm gonna name my birthday. Na December 1, 2021. Yes. I'm giving my birthday. Okay, very elaborate. I'm giving my birthday at December 1, 2021. Now that 2021 December 1, okay, about 3-1. My birthday on December 1, I can name the duplex. That December 1 too. Then nearby my follow also. Go away more follow. You wanna bury him or you yes. December 1 now. Kaya ma bo follow also. If you did teach a gada. A ga-agba ndị gboro ndị nze efi gboro ndị mmadụ efi onye na ribe. Ịghọtara? Yes, ọ ga ngosi ihe ike dị n'ọdịnala Igbo. Agwaghị m ezi ihe dị n'ụzọ. Imezi ihe dị n'ụzọ ka ihe gabara gị. Nke bụ eziokwu na mmadụ enwere ike ịgbachiri ụzọ na ọnwụ na-eru ọrụ dị n'ụzọ. Agwaghị m ndị mmadụ kọwara ndị mmadụ ihe dị na oke ite na oke awele. So hapụ oke ite. Na oke ite bụ ọgwụ ego. Ọgwụ agwọrọ maka ego. Enwere ọtụtụ ihe dị n'ime wee gwa ndị mmadụ sị nwa m hapụ oke ite kama soro oke awele. Gịnị iwu oke awele? Akwụgoro m n'ụlọ so na oke awele bụ agbacha ahụ gbara ihe dị n'ụzọ gị, alụ ọrụ dị n'ụzọ gị. Onwe mmụọ na ngwurube nna gị ndị iri anyị echukwa afa, onwe mmụọ na-agba ụgwọ esetụrụ ya, ndị a ga-agbara ọja awara ọja awara ha ọjị, ndị a ga-achụpụrụ aja
setụrụ entities of powers mmụọ niile na-eso gị, esetụrụchazie ha, agwazie ha na ekwesịrị ka agọzie gị, akpọzie mmụọ na-apụ apụ, gbuorie anụ, chụọrọ ya aja maka ọdịmma, kpọkuo entities of powers, elemental beings, helpful beings, mmụọ ndị na-eweta akụ akụ n'ihe akụ akụ n'ihe enwe enwe. Ha na mmụọ niile nọ na ngwurube nna gị na chi ụwa gị wee jikọọ aka ọnụ wee sị yes na onye na-etu a na ọ chụgoro anyị aja na odizabụrụ ka agọzie ya. Ha tụọrụ ndị amụsụ, tụọrụ ndị ajọ mmụọ ajọ mmadụ, nwa na onye ọbụla sị na ọka osi iche ọ ya destiny remove the person. Ịghọtara ya? So that ihe ọbụla bụ oke gị naturally destined to be yours will come to you. Ịghọtara ya? Ka idebe ude ka ịpụta ihe maka na adịghị ka ibe nọ na-agụ akwa ịgbazi na nkịtị ma ọsọ na-etara ego na ọ dabara, ịtara ego na ọ dabara because you cannot the right person. Agwa m ụlọ ndị mmadụ sọ na ọchị bụ ụzọ, kedu ihe mmadụ na-alụ without chi? Na ọchị bụ ụzọ, chi ji oke. Anyị kpa na ana kpa na ọgụ wee lụ setụrụ entities of powers so gị wee gwazie ha ka achụrụ ha aja awele, ka achụrụ ha aja ka ha gọzie gị, ka ife ka ihe ọma si eme. I'm a living testimony. Ihe ọma na-eme, hazi ihe dị n'ụzọ gị na chi mmadụ dị n'izu, ihe nwere ike ime ya, nwere ihe mmadụ nwere ike imewu na ọwụ na gị na chi gị kpụrụ. Jee lụọ ọrụ dị n'ụzọ gị ka ndị gị na ha so ka akwụkwọrọ gị. Abụ m Eze-Ana Ugochi tubelu. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is actually to help people live better life. Ebezi na akwa, ịkụzi na arịrị, ịkụzi na ọta, bịa ka anyị nyere gị aka. Ngwa ajụjụ ọbụla ị nwere, sendịara m meseji na 08057837672 ọ WhatsApp nọmba, aka m enyere gị aka. Ana m agụkwa ụfọdụ isi ndị niile kụrụ mmụọ mama ji alụ ọrụ Ugochi tubelu na temple mbamba. Anyị na-akụrụ ha ọfọ kwa ụbọchị, na-agụkwazi ọfọ maka ndị na-akụ ọfọ 21 days na-eche ihu na east. Anyị na akọrọ ha ọfọ, na-agụkwazi ọfọ n'isi ndị anyị na-arụ ọrụ, ndị anyị rụrụ ọrụ mmụọ dị iche anyị na-akọrọ ha ọfọ, na-agụkwa ọkọchasị na-agụkwazi ọfọ n'isi ndị na-ekesa WhatsApp meseji anyị ma nọ na YouTube meta meseji anyị shiarị ya ndị ọzọ. Udo ga-adịrị gị, ya gasịa.